Igbo ndị ọma anyị abatala taa ebe nọ taa wụ n'ime ogbe ahịa a na-akpọ Zone 5 Shopping Center kwa ya ebe a na-ere ka ha rabụ ihe na-enwe ihe eji ewu ụlọ ma nke eji arụ ụlọ ma nke eji ahazi ụlọ dịka ebe obibi ya bụ dịka ebe atụrụ na-ebi ma ewu na-ebi biko nụ unu abịa n'ama egwuregwu ebe eji nzuzu na-agwa uwe eziokwu ndị ewonu keki mere Arodum. Iwo le so. Ini me have started. Chile. This about that. Biko ga ha ge. Abambo Gabriel Luche. Mboda bode na to mojo bia amadi be ge. Aha ge wo Gabriel Luche. Abambo Gabriel Luche. Ke para na ngalaba no normally si na Igbo. Abum onye Abia State. Ebe na Abia State. Na Arochukwu local government. Ebe na Arochukwu local government. Ututu. Ebe na Ututu. Ukwu akwụ.